It's a super story of good food and houses where the fish drowns or even die of thirst. It's a super story. Igbo bi ekele muziki onye chibike ya zere abịakwa ọzọ n'ụbọchị taa nna ọ dị ka ịyatazi dimon na ọ dị ka ịzụtazi dimon dizi chip karịzie petrol na Naịjirịa ọ dị ka ịzụtazi dimon ịyata dimon ịkpọta otu mmụọ ọ dị ka ọ dizi chip karịzie petrol fuel ịma fuel na wee almost 400 ka 450 na Naịjirịa na ịmana oji dimon eme ọgọ oji 25 demons eme ọgọ geenụ ntị na ihe oke okwu ka ikpeta maza ọ sị na demons ya eruzile 28 o rule 28 very soon na nna gị ya gaji ịtọpụ gị akwa ịmara gị akwa dị ka 50 ka ọ gịnị ka ọ dị very soon na and ọ na-akọziri onye ọbụla kọmentị arọbish nya ọ na inwe amade nya ya esendara gị 1 hide nya ya esendara gị 1 na demons ya erule 28 nwanne demons dịzi cheap ọ dị cheap na nyata ịma iberibe mgbe mbụ anyị mara ndị akata dibia bifo ị gara ije otu modu ibulata otu agwụ ị ga-amụgharị ihe ọwụ onye pụtara lọ ya na-amafegharị ọnụ onye pụtara lọ anwụrụ recha ya eze ya pụta nnọọ onye gbaa mkpụrụ mmiri gbajuchi isi ya pụta bịa kọgheri anya just within 2 days mmụọ ga-erule 28 nna ọ dịkwa possible iru 28 because ke nwoke ma gbara ọkụ o nwere ike ọnụ a steji ihe agba ya ọkụ buruze mmụọ ya buruze demons ya bịa ada na nke gị like ike nnọọ jee pak bere ihe ada na-achị ba na ọchịchị jee pak ọ dị ka aka gị dị na ihe na nwoke ma agbara ọkụ arụsị agbara ọkụ ka ọchịrị na agbara ọkụ ọ dị ka aka gị dị na ya gị na-alụsị ego global because ị ga-agwa m na just within 2 days nna gị yatara 3 extra demons kwujizie ịyatazi mmụọ na-adịzi mmụọ chip karịazie petrol Nigeria karịa fuel indosef karịa rice sef a na-ekwusa ọkọ bụ shi n'ọkpa ya ejikwa ọnụ na-atụ ya ịyatara demons ụmụnne biko nụ gaa n'ihe onyonyo a oluwo na ọmụma ndị elu adawo nke o dewe ụsụ ọkwa n'ibe njiwa sị na kata aka nwoke na-agbalọsa nwa ya bụrụ okwuchi ezi bụ na ọtụrụ kpọmkpọm pụtara wa na-aba si na mbọsị ayakwa nne ya na-eji ọnụ majiche okwu osi nne dị nne mana olulu mbọsị ayakwa nne ya otuto wee too ya n'ọnụ gị bụ ọtụrụ kpọmkpọm kedu ihe ya eme jụọ na m iwe mere nji ekwu okwu a maka nke kpọrọ nwoge okongwu dibia ife dị iche maọbụ delisi obeleke obele amara m I don't want to know ife kpọrọ onwe gị ana m awọchị gị ọ bụrụ na ị na-achịtara ụkwa ka achị gị ra ụkwa ị na-agwa na achị gị ka lachị gị nke bụ okongwu kwuru okwu wasị akwa okwutiwala aka nya kpụta ebunu na ya atọ nwu ya abụrụ gị na recent video ebe ị na-agọ na ihuro ebe ị na-agọ na ị mara kwa ụkwụ aka okongwu dibia ịkpọrọ onwe gị okwunọna ka mkpọrọ gị iwe nji agwa gị okwu a na ka unu agba akwa ụkwụ mgba enwetara m unu this 2023 ma ndị nke sị na eji polisi kpọrọ m maọbụ obeleke obiolo ma ndị ọzọ ma nke kpọrọ onwe ya fada nwebe joy ka unu bụ ndị na-edi fraud ndị mmadụ na-egwu ndị mmadụ wee na-anọkọsịwa ego. This is time for you guys to pay back. Ka mmemme pick unu one by one. Agwa m gị bụ okongwu dibia imezinye ikwusi okwu ịpụta echi hụ ya lia ịchọ mgba mmadụ mgba nọdụ azụ ya na-agba mmadụ mgba ime na ịpụta echi ijiri ka iwelite iwe n'aka ya ịtọ ọnụa do akwa okwutiwala aka nwere ebe nye mmadụ iwe na because na okwuru mbụ na ndị enyela aka enyelu na-elotero ebulu moto ka ebuelu gị ibulu moto pụrụ inwe accidenti esi na ọ chọghị iji gị wa ogologo ego ọ bụrụ mechin ka ebuelu gị aja uzukpo gị ịda isi na ahụ achọrọ iji gị gwara ogwu ego kedu ibe ya agbatali ya ka nta ngị bụ akala aka gị na-ebu enwuro
machine iwe mmadụ wee bue gị machine ebu ya iwe sị na ọchọ ka ọ were akalaka gị kada ibe na akalaka gị achaf ka ị nwere maka ngị bụ okongo dibịa enwere m ọtụtụ okwu ncha mgba gị mana warning ka nchọ ka nchie gị ụdị ibe amenwe ọzọ ngị bụ okongo dibịa ụdị ibe amenwe ọzọ ngị bụ okongo dibịa ihe alaikọrọ ibe ya bụ ọmụba Alusiego global na-agwa gị ọmụ bụ na-ekwu ochie na-eme ọrụ chịtụwa kachigara iwurebe na okwu elu na okwukwe gbaba ọsọ akwụkwọtiwara ka etiere gị ọnụ ọkarakwa n respond onwere ebe ọ gwara gị akpata oyi mebe gị ndị nke ngwụlụ eziokwu n'isi be eziokwu ka m gwụrụ n'isi mmadụ ọ pụta na soshal midia kwuo na oyi eji polisi jiri DSS jiri kedu ebe mmele iji wachazi iji DSS wakpụrụ m ma m gwara gị eziokwu na-abụ bụ na ntị ọranaeze ọmụba Alusiego global na-ekwu mma na-ekwu nkebe eziokwu ọsọrọ unu ndị na-agba m mgba adị ndị a na-akọmentị nọsensị na wọọlụ m na-eme m post webe na kọmentị oge eruo ka nsị dịbele unu demons one after the other watch comment gị maọbụ my PA nene comment gọm na comment nene comment gọm na rubbish ka ịkọlụ atọ gị your own demon iwe m gwara bulu unu bụ 25 demons mana kịta orugo 28 8 demons is going. I'm already made. I don't need your advice. I don't need your so-called anything. But take my word. Okongo dibia. Mma gwara gị okwu ọzọ. Until na ịkọrọ beach again. And atịtọlịa gị. Ha ha ha.